a na-ebirikwa mmadụ elu ọkpụrụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide ka o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kenye Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye malije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochi tubelu onye malije ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị fọnda mba gị ndị oche eri anyị fọnda mba gị fọnda sikara aka ọgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okpuru ụka dịkwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye mgbasa ozi n'ọdịnala Igbo bụrụkwa onye na-afụ maka eziokwu oge awa nke eziokwu maka ndị ọ bụ tata m izi ha na-afụ m afọ mgbe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa mmiri ebi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị n'ụbọchị tata bụ ndị mmiri is not responsible for your failed relationship or marriage. Ndị mmiri abụrụ ha nwa melụ marriage gị ma relationship gị ji wee gasa ọ bụrụ ya. Yes, ige ntị, anyị ga-echiwara gị aka oyibo nsugbe ụbọchị taa Igbo ka anyị ga-asụta. Yes, ụmụnna anyị ndị na-esonye n'anyị ndị ada anụcha Igbo ọfụma ihe mere na obodo nwere ike ịgwa mmadụ kwụwalụ gị ihe anyị kwuta bọsọ ọzọkwa anyị sụgbo oyibo mana bifo anyị gama n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ga-abịa na nchịkọta n'ụbọchị ikpeazụ nke ọnwa Ọgọst a. Anyị ga-achụ aja dị iche iche na tempụl iji wee chịkọta ya bụ aja. Yes, aja abụ aja mbunye elu, aja epụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu mana anyị anaghị esho testimony na soshal midia maka na ọdụrọ mba ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. But I can tell you there is power na aja a na-achụ igwe. Ọ bụrụ na ị mara maka aja ndị na-esonye na ya amadịgo maka ya maka gị bụ onye ọfụ, aja abụ aja ndị mmadụ na-eweta their prayer request anyị place na altar na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ha kwa ụbọchị na-achụkwazi aja dị iche iche na aja ihe mme. Ike dị na aja a na-achụ n'igwe.
mana bifo anyị gaba n'iru, ọ bụrụ na ị chọrọ isonye na anya bụ aja nke ọnwa Septemba ebe ukube gị, forward ya 3 prayer request, make donation token to the account number, chat them na WhatsApp ka anyị nwee ike book oge 0813 8243 871 0813 8243 871. ọ bụrụkwa na ị chọrọ partner with Eziokwu TV, let us know. Yes, ihe a bụ ihe kwesịrị ịma. Nke ọzọ bụ echefuna na 16th of September bụ ụbọchị a na-eme nnukwu mmemme Great Feast na temple. Ụbọchị a ka ndị children of the temple all over the world na-celebrate mmụọ na-apụ apụ, ihe eji na nchegbu, arụsị na-achụ ndị amoosu, ọ annual feast. Echefuna dịka nwa temple na aja annual feast gị na ị ga-abịa maka ya bụ ụbọchị. Mana ọ bụrụ na ị nọ ebe tara aka na ị nwere ike ịbịa wu, echefukwara isendị ego gbasara ihe aja gị nke arụ a. Tenụ ka anyị gabazie n'iru n'ihe anyị ji wee bịa. Ya bụ mmemme nke arụ a ga-apụ nnukwute iche. Onye egwu ọdịnala Chinaza Adigbo ga-anọ ya live. Eze nwaanyị mmiri akụ ga-anọkwie na ndị egwu ọdịnala ndị ọzọ ga-anụ ya n'ikem n'ikem. Ka bụ ihe ya ama. Denụ ka anyị gabazie n'iru n'ihe ọzọzi dịkwa mkpa. Ọ bụrụ na ị na-awọchi program a n'Eziokwu TV, ị na-awọchi program a n'Eziokwu TV, na ịchọlụ etu ị na-awọchi ya n'Eziokwu TV ka ị wọchikwa program ọzọ, ihe ị ga-eme ewu ịfọwọdụ ọrụ anyị ije na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Ị ga-awọchi ya bụ program ya na-awọchi na nkụzi niile anyị na-ekuzi n'ọdịnala Igbo kwa ụbọchị. Anyị nwere over 1000 lectures na YouTube ebe ị ga-awọchi nkụzi anyị na-ekuzi gbasara ọdịnala ụbọchị ọbụla over the years. Ọ bụrụ na ị na-awọchi site n'Eziokwu TV, ọ bụrụ na onwelu vidio Nollywood movie ịwọchi n'Eziokwu TV, ọ bụrụ na English movie, jee na Ugochi tubelu movie production ka ịwọchi anya in full. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies ịwọchi anya. Ọ bụrụ na o nwere other programs ị na-like na Eziokwu TV, jee na Eziokwu TV ịwọchi anya. Ọnya bụ ihe kwesịrị ịma. Share about Eziokwu TV, gwa ndị mmadụ maka ya. Ya gazie. Den ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Agwana gị isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa. Ige ntị nke ọma. I can tell you what you will learn today will change your life for good, because what you don't know is only a mystery to you and not to all. Chetakwa isiokwu anyị ji wee bịa. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taa ka anyị bịara ịgbalị bụ ndị mmiri abụrụ ha nwa dị responsible for your failed relationship stroke marriage. Mgbe ụfọdụ enwere so many things dị responsible maka ya failed relationship or marriage. Mana n'ụbọchị tata anyị chọrọ ka anyị kọwalụ ndị mmadụ na ọtụtụ ihe melụ marriage gị ji ghasa, ma ọ bụ ihe kpatara ụfọdụ ihe na-eme gị business gị ji ghara ide eme ọfụma. Ọtụtụ ndị mmadụ na-ebo ya ndị mmiri. I can tell you na some of these things na-eme gị bụ gị nwa na ọbara nkwa ahụ siri ngwere bịara ya ọrụ. Ụfọdụ ihe ndị a na-eme gị ị na-ebo nọ ndị mmiri mere gị, ọ bụrụ ndị mmiri na-eme gị, gị nwa na-eme onwe gị. Ị ga-ezie ntị ma gee ntị nke ọma na nkụzi taa. Ị ga-aghọta ihe ị kwesịrị ime ka ị wee nwee ike ịkwụrụ n'ụkwụ gị na-abụ. And ka ya bụ ihe ndị a na-emebido gị ihe ị na-ebo nọ ndị mmiri ka ọ kwụsị. I can tell you, ọtụtụ ụmụ nwaanyị onye mara eji FL ma relationship FL ọsụnọ ndị mmiri. Etu aka ọ dịkwa ụfọdụ ụmụ nwoke na-ebelivukwa na mara eji ọbụla FL ma ọ bụ na kọntraktị ya dị abịaziri ma ọ bụ na biznes ya na-FL ọsụnọ ndị mmiri. Yes, adị m ekwu na enwere ụdị ife na-etu anwa. Enwelu nke bụ na na-enwelu spiritual tone to whatever that happened to you, mana majority ka m na-agwa gị bụ
bụ gị nwa na onwe gị ọkpara nkwa ahụ si ngwere bịara ya ọrụ. Ịghọtara ya? Ọkpara nkwa ahụ siri ngwere bịara ya ọrụ. Ya ka nchọ ka nkọwalụ gị. Ị ga-ezie ntị na nkụzi a ịghọta ihe bụ ihe na-emenụ. Ụfọdụ nwekwara ike na-enwe ihe a na-akpọ wet in the dream. Yes, ha na-enwe mmekọ na nlọ. Ụfọdụ na-eborokwu ya bụ ndị mmiri. Asịrọ m na ihe na-achịkwa na-enwe so many things nwere ike ịkọsị ya. Ọnya ka m chọrọ ịkọwara taa. Ị ga-ezie ntị na nkụzi a. Ọ bụrụ na ị na-awọchi anyị n'Eziokwu TV, ige ntị na ya, ị ga-amụtarịrị something that will change your life for good. Enwere so many things nwere ike ibutere gị ihe ndị a ime n'ime ndụ gị. Enwere ihe ndị nwere ike ibutere gị disappointment. Ndị amoosu nwere ike ibute enu. Akara oghere nwere ike ibute enu. Ịghọtara ya? Akara oghere nwere ike ibute enu. Agwụkwara ngị na-enwere akara oghere mmụọ, nwa akara oghere mmadụ, o nwere ike ibute. Nwoke amoosu mmụọ, nwa amoosu mmadụ, o nwere ike ibute. Aja agwa gị nwakwa, aja agwa gị na-emeghị ihe agwa gị mee nwere ike ibutekwu ya. Ị bụrụ nwaanyị mana ịbụ onye na-enupụ isi, ị na-enupụ di gị isi, o nwere ike ịkwatụkwa relationship gị ma ọ mebie marriage gị. Ịghọtara ya? Enwere so many things nwere ike imebie, mana ka ndị ewe one by one. Ekwuru m sị na ọkpara nkwa ahụ siri ngwere bịara ya ọrụ. Nke a bụ nke mbụ. Nke bụ achọrọ ka nkọwalụ gị bụ na enwere many things nwere ike ịghasara gị ihe. Nke mbụgoro wet in the dream, many things na-aka ọsịa. Yes, enwere many things na-aka ọsịa. Mana ana m achọ ịgwa gị na ebe a na-agwọ ọgwụ ode anya, a na-etinye ya ose. Agwaghị m ụbọchị nkọwalụ nkụzi gbasara sex in the dream. Ngwa gị, one, to avoid it, you must stop looking at pornography. Yes, watching nude pictures. Ma ọ bụ ị bụrụ onye na-agba oge ọbụla iwere anya nwunye opposite sex n'ahụ, ị na-amaji na-ene ya anya n'ọnụ na anya onye ahụ anya n'ahụ lustfully. Yes, na-ene onye ahụ anya lustfully. O nwere ike imesi ụlọ ihe dị etu a. Enwere ike n'abalị maka na our mind is photocopier machine. Abalị, those things ị na-admire during the daytime nwere ike bịa na-place na your mind in the night. Yes, ọ na-place na your mind in the night when your spirit and they have already detached a little bit from your body. O nwere ike o display. Yes, o nwekwara ike ndị dịgoro matured enough, nwekwara ike ọ bụrụ na ha dị sexual staff, o nwere ike imekwa ha. Ịghọtara ya? Enwere so many things nwere ike ịkọsị ya. Then enwekwara nke bụ na o nwere ike ụfọdụ asị gị na ihe na-aka ọsọrọ ha na ha na-adị enwe mmekọ na nlọ with same sex. That is it. Ọ nwoke ibia na-abịakwute ma ọ bụ na ọ bụ nwaanyị ibia na-abịakwute. Ihe na-aka ọsọrọ ihe na-eto agba akara oghere. Nene ndụ gị, nene ya lifestyle. Ị nwere ike bụrụ onye na-ebi ndụ na-adịghị follow natural laws. Ị bụrụ onye before akara oghere a na-enye gị nsogbu, ma na ọ bụ enwereriri ihe email that attracted akara oghere to you. Akara oghere bụ ndị nghasa. Akara oghere bụ ndị na-aghasasị ihe. Enwere ike akara oghere, ị nwere ike bụrụ nwaanyị na-ejekwu nwaanyị ibe gị. Kedu ihe kpatara na ịma atrata ndị akara oghere? Ha ga-abịarịrị. Ma ọ bụ ị bụrụ nwoke na-ejekwu nwoke ibe gị, ị ga-atratarịrị ndị akara oghere. Ma ọ bụrụ onye na-ede ala ike ifolo natural things, etu esi wee dee, etu ihe ụwa Chineke si wee debe ihe. Maka na nkụ mmadụ kpara n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri. Ọ gụnwa ọkpara nkụ ahụ si ngwere bịara ya ọrụ. Ọ bụrụ ga ana n'ịbụ onye ihe ị na-ala ike bụ ihe a efoloro natural laws, ị ga-atrata ndị akara oghere. Now, ị nwekwara ike ịatrata ndị amoosu. Ọ bụrụ na disappointment na-emere gị, esi na ndị mmiri. Ihe nchọrọ ịkọwa, some disappointment nwere ike imere gị nwere ike ịbụ as a result of negative vibes ya lifestyle. O nwere ike disappointment na-abịara gị ọ bụ because of ụchụ ma ọ bụ na alụ dị n'ụzọ gị.
ịghọta gị nwere ike so na ndị na-eme alụ na-edina nwunye mmadụ ma ọ bụ iso na ndị na-eme alụ na-edina relative ha. Alụ dị n'ụzọ gị, automatically you will attract negative vibes to yourself na ndị akaroghe na ndị amoosu, maka na mgbe ọbụla alụ dị n'ụzọ gị, imego onwe gị dị vulnerable to every attack and every negative radiation. Ndị amoosu a nwere ike ịdị responsible for disappointments ị na-enwe, for that contract na-abụ ọcha ịbịara gị maọbụ ihe ọmacha ịbịara gị. Ndị amoosu a abịa n'ụdị ihe ị na-achọ, maka na enwere ihe onye na-asarụ kwụọ ya ụgwọ, olulu elu onye a ga-anara ya maka na ihe ị na-asalụ. So abịazie n'abalị were ihe ahụ ị na-asalụ wee bịa gosi gị si n'ụzọ dị otu a wee gbarụọ ihe ọma dị n'ụzọ gị. Ndị amoosu, mana ọ na-awụ mee ndị mmadụ ha ebonye ndị mmiri. Enwere ike relationship ha na-aghasa. Ka m nwere ụmụ agbọghọ maatụ, ụmụ agbọghọ ekene m ụnụ. Yes, enwere ike ana m agwa gị na ihe o nwere many things nwere ike ị na-aghasa na relationship gị ma ọ marriage gị. Ka m bidogoro na ndị relationship, o nwere ike ihe na-aghasa na relationship ọ bụrụ ya lifestyle. Na-eme onwe gị ma jụọ onwe gị ajụjụ. O nwere ike ihe na-agbasa na relationship abụrụ ọnụ gị, ị na-ekwu chọọ chọọ chọọ. Nwaanyị ọbụla na-ekwu ọtụtụ okwu na-eme ọtụtụ mistake. Ekwuru na agba ọfụ na New Testament, Pọl na-ekwu na ebe ọbụla a na-ekwu ọtụtụ okwu na anara achọ mmehie achọ dị ya. Ịbụrụ onye na-anụ anụ na-ala ike ịnụ anụ karịa ịbụ onye na-ekwu ekwurekwu. So ọtụtụ ụmụ nwanyị ma ndị ụmụ agbọghọbịa ma ndị nụrụ di, problem unu nwere ụwụ chọọ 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 oke okwu. Ị nwere ike ịbụrụ onye na-ekwu chọọ chọọ chọọ, ihe ama mgbe i kwuru nke ga-abụ ikwu o mebiere gị ihe. Ọ ga-emebigodo, ọ ga na-emebiri gị ihe in next many years to come, maka na onye kwuru chefuo, onye a gwara adịghị echefu. O nwere ike ọ bụrụ ebe ị na-ekwu chọọ chọọ chọọ, ikwuo okwu ya bụ di gị ga-agbanye na mbọ. Ọ bụrụ ihe a ga-eji na-ekwu okwu ọgbụtọrọgbụ. So mind what you talk. Okwu ọnụ a ebutegoro ọtụtụ ụmụ nwanyị mmeri ihe dị iche iche. O butego, I can tell you na ihe a emego like 50% of marriage collapse is as a result of ihe kwuru n'ọnụ. Mind your tongue. Mind your tongue. Ọtụtụ ndị mmadụ, ụmụ nwanyị, ma ihe gbasara relationship ji akrash, ma ihe gbatalụ di ji akrash, bụ nagging. A nagging woman, I can tell you, no man will like to stay or live or marry a nagging woman. That is ọgbọ onye bụ ya nọ. Eze onye agwana m. Ndị Igbo na-atụ ilu si na eze onye agwana m na-ebu nsị na ọgọdọ apụkwa ụmụnne ya. Maka na nwanne onye na-agba aja egwu, ọka iku a na-akọ nwanne ya. Ihe m na-achọ ịkọwala oge na gị bụ nwaanyị na-abụ ịmara ihe anwa nwoke anwa gị na ya bi, ọ bụ ya relationship, ọ bụ ya marriage, na complain niile ekwuka, kwụsị ikwu. Ọnụ apelu mpe mana ihe ọ na-emebi buru ibu. Every time ị tọna complain, every time ị tọna complain. Ihe nwoke ji anụ nwaanyị bụ for companionship. For companionship. Yes. A companion ga-enye ya peace of mind. Ọnya ka nwoke ji anụ nwaanyị. Nwoke anaghị anụ nwaanyị, yes, na onwerozi ebe ọ ga-eri nri tọrọ ụtọ.
I can tell you. Gị bụ nwaanyị na-ene m anya before that relationship ebido, before di gị abịa nụrụ gị, o nwebụ na nke Amaka na-egbu azụ ebe ọ na-eji ata anụ, ebe ọ na-eji ata azụ ndụ kwencha nke ebe ọ na-eji eri ofe tọrọ ụtọ, ofe nsala. Ịghọtara ya? I can tell you na enwere some good joints ebe ọ na-eri nri na-abụ ọ na-eri obere hit a na-atasị ya n'ahụ. O nwere ebe guys na-eji eri ife before, enwere idea. So ana m achọ ịgwa gị na ihe oge ji anụ gị abụrụ maka na ọfụrụzi ebe ọ ga-eri nri tọrọ ụtọ, ma ọ bụ na Amaka na-egbu azụ anọzi na joint. Ọ bụrụ ya. I can as well tell you na ihe nwoke ji wee bịa nụọ gị abụrụzi maka ihi na ọ chọrọ nwa. Yes, some men nwere ike chọọ nwa, mana some abụrụ maka nwa, maka na ọ chọọ nwa n'ụwa anọ na kịta ọsị onye mee adopt na ọnwụ nọ maka nwa. Ịghọtara ya? Ọ bụrụ na ọsọ maka nwa ya alone ka nwoke ji chọọ gị ma ọ bụ sị ka ọ nụọ gị, I can tell you eji na because of na ya n'ezi oke na after ọ na-ịmụtago nwa alone cannot secure your marriage. Ịghọtara ya? Ihe nwoke ji anụ nwaanyị abụrụ because of ka i wee nye honey pot. I can tell you before nwoke anụọ gị, o nweburu honey pot, o nweburu access to ọ na-browse before. Ịghọtara ya? Yes. So ọ bụrụ nyanwa alone ka nwoke ji anụ nwaanyị. Ọ bụrụ ka o wee bụ na ọ gbatara ntanta ya igbo afịa ka o ji anụ nwaanyị. Enwere ihe dị iche iche nwoke na-akọnsida. So ka ị ghara ịsị na ọ because of ya honey pot na maka ihi ya na nwoke a na-iji ya n'ọlụ. I can tell you na before when there was no groundnut, o nwere onye tara concrete. So men can actually do without honey pot. Ịghọtara ya? Ihe na-achọ ịkọwara gị na those things ị na-efilu n'ọnya ọsọ ya bụrụgoro adịmachi. I can tell you na ọ bụrụ monkey style, ọ bụrụ dog style, ọ bụrụ spider style, ọ bụrụ ụdị style ọbụla ga-esecure a man for you. Yes. Ihe dị mkpa bụ ezigbote agwa. Ọsọ gị na-asị n'ọrụ mmiri na relationship nwa ajọ ọnụ, nwa ajọ omume, ebe ị na-adị very dirty, ebe ị na-enwere ike ịtide wee anything. Ị bụrụ onye na-eweta issues, ị bụrụ ọgbata osu, ị bụrụ onye ga-awa ịbata ebe ọ bụla atọ ọnụ upside down, ị bụrụ onye na-like dirty environment, ị bụrụ onye adị asakwudo ahụ. I can tell you ị ma na some ụmụ nwaanyị na-asa ahụ only once a day. Adị chọrọ ikwe, especially ndị adịghị ekwu maka ndị na-eje ọrụ. Ndị na-eje ọrụ adịghị compulsory na ọ ga-asarịrị ya bifo o jewe ọrụ. Then ọ batazi ọsọ ọzọ. But I can tell you na ọ nwere ụfọdụ ụmụ nwaanyị na-asa ahụ only once a day. Yes, imagine ebe nwaanyị sara ahụ once a day. O nwere ike ịpụta n'ụtụtụ ị na-akwado ọrụ, ọ na-apịrị phone ma ọ na-enene telivishọn. O si from Z1 ọ banye na movie, ọ ya emegide. O nwere ike mgbe anyị na-achọ ịbatazi na mgbede ka ị ya afịa ka na-agba onye saa ahụ ifu na once a day ka ọ sara ahụ. Gịnị ka ọ na-arụ for the day? A na-watch film. Aga m achọ ịkọwara na some of these things wụ ihe wụ ya problem. Ọ bụrụ ndị mmiri. Some of the things wụ ya problem bụ na ị na-achọ ka iwe troublemaker. Ị na-eti division among his people. You ghọtara ya? Yes, we have a problem. O nwere ike problem gị bụ na you are not adding anything. You are not bringing anything valuable to the table. Intelligent wise, you are bringing nothing. Spiritual wise, you are bringing nothing.
fact, real value wise, you are not bringing anything. Some of you, they rely on your own other room scale, thinking that they are other room scale. Now, with the other room scale that you have secured yourself, when he secure. E nwere ike na-efiru na ụfọdụ n'ime unu nwere ike na-ehope na for gị nwa ime ịdị available for browsing have a secure something for you nwere ihe o secure. Ọ bụrụ na ị rely na your strength lie on your bedroom scale, my dear, nwere ihe ị nwere, you are not bringing anything to the table, and I can tell you your marriage or relationship can crash. Ị ga-abụ the part and parcel of the man's progress. In fact, let me tell you, for a man to value you too much, you must be the companion of his entire well-being. Yes, that is the only solution. Yes. Ị ga-adị bring really value ga-eme na ị ga-adị irreplaceable. Ị ga-eweta value ga-eme na enwere ike ịgbanweriri gị, na ị ga-abụ onye ju ogwugwu ọnwụrụ udo, na ị ga-abụrịrị na eme n'elu n'ọgụnwa, eme nara n'ọgụnwa, na ị ga-adị so important na value ị na-add, ọ ga-enwerịrị ihe ị na-ebring to the table. More personally, ọ bụgoro ụmụ nwoke ibe m, I don't keep friends. Ma ọ bụrụ na I evaluate gị, after evaluating you and I find out no, you are not adding value to me, when you have benefit from you, it's very important that will part and parcel of my existence and my happiness. Forget it. So some of you now are more than think for the fact name or browsing available, that you have contributed so much. Who told you that you are browsing now? If you need a contribute to, I can tell you all the everywhere. I can tell you, even with cheaper amount itself. So you na check while again. No, for no more I see here the hand. Therefore, at the end of the day, he blame on the mmiri. I can tell you, Ajagwa. Yes, Ajagwa I am at school. So n'ihe na ahụ ọtụtụ itugbo ọ bụrụ ndị mmiri. Ụfọdụ n'ime ụlọ akụgo runs. Adị sorry ikwu, yes. Ụfọdụ n'ime ụlọ akụgo runs enukwu runs ana. Therefore, ị marozi na o nwere ihe dị iche na runs style and real life existence. Ị maro. Ị nwere ike mgbe ahụ ị na-akụ runs na school, ị ji amụọ ofu maybe an evil man or cultic man or a man who na ọmara ihe ọ chọrọ in life. I wee ji amụọ dị nwoke dị etu a, o wee jere ntiere ụlọ, furnish ere ụlọ to greatest Golo iPhone 13 plus. Go nwoke go kworo moto. O wee do ka etu aka ihe nlaka si akọ. That person may destroy your life for good. You know why? Enwere pure difference between platonic love, called relationship, and the real life existence in marriage, and relationship that will lead to marriage. Enwere who different. So ọ bụrụ na you were that mindset, that man ji wee rie gị front and back. For n'ime ụlọ erie n'ụlọ, iche ụlọ, to the extent that he can't even give birth again. Yes, it's in a poor background that even na ndị na nna gị akwụrụ ụgwọ isi ebe a je Lagos. Mana ịbatago n'Itoros, a na-agbaziro flight isi Owerri wee na Lagos, ma ọ bụ isi Owerri wee na Abuja. I can tell you,
Now more than 50% of young ladies bagoro flight go sugar daddy kwuru ụgwọ ya. Yes. Sugar daddy kwuru ụgwọ ya. Ọkwọ ụgwọ ịgba flight from Owerri. Ọkpọta ahụ na Abuja. Ị nọ na 3-star or 5-star hotel. A hotel a na-akwụ 100,000 a night. Ị nọ ebe ahụ 2-3 days. Ị naba ogoro iPhone. Ị naba onye 500,000. Ị na-eko. Ịma ọnụ ọ na-edestroy gị. That old man na-enye gị such amount of money na-edestroy ya future. Ọma nnukwu gị. Maka na o nwere ike ụmụ ya na abroad ma ọ ụlọ n'ebe ọbụla ọma anụ gị. Ihe ị ga-anọbụ ide emeri ya abortion kwuru abortion. Ọ na-edestroy ya future. Maka ọ ya agwa gị na ya chọrọ ka ị mụọ onye bụ nwa maka ihi ezinụlọ ya. Ọ chọrọ iprotect ezinụlọ ya mana ọ na-edestroy gị. Mana akpịrị ego long throat ya na-edestroy gị. Ịmara na agbacha egwu ọ na-arụ ukwu. I can tell you some of them are very occultic. Some of them na-ewere whatever that is even still remaining. Ọ bụrụ na nwere ihe ka remain n'ebe nọ, they are taking it away. Those men na-agwachi ịgwa gị ife a adọrịrị ịnụ ha anụ. Those men na-achọ ịgwa gị ha ama use the condom. Yes. Ịma na okwu a na-asụ anya adị ebigbo. Ndị mmadụ adịghị ekwu ụdị ihe ekwu na social media. Ya ka m pụta taa ka m gwa gị eziokwu. Ahụ m eze na mma gwa the truth. Cannot beat me, I will always say the truth. Then those old men cannot even use you with condom. You know that, yeah? Haga like so flesh to flesh. They know what they want. Some of them self, their body cannot even stand to the extent of using condom. So they like it fresh. They will pregnant you, they will still give you 500,000 to go and abort it. Who is fooling who? And by that time, they're into you, spoiling you. They can take you to Dubai. Yes, last time you go to Dubai, you go Kijija. Can you hear me at Dubai? Over a medical handbag, we go to Dubai. You do a shopping mall at Dubai. They spend there, okay, 700,000 naira. You more on the useless your life. You can go to the on okay, omega your appetite for money, for big life. You want to get 2 days, a set of food 80,000. Omega your appetite for money or too high. And that appetite for your money, or omega is push. Emanation on the area that drum me born or yes. And you work as a come on the area born and keep one cabron, Macoca, Maro, take okay. Or spoil the gogi. How about go to Dubai? They go good. You go to this watch. Spoil the aggie. And my do committed. Wow, was here. On what they were over on ye. Na boss taxi driver basically considering not like one on answer end. He made bullshit on him class. He was going to Gabasi, okay? He was going to Gabasi sugar daddy now. Yes. Therefore, once here you met when he come up with Babubo, basically come and all is here a on money, then we level. Level are echo. In echo. Sister, I can tell you, by the time a clock or 30 something, 35, approaching 40, my dear, I can get put to age you to 28 or 27. Buy a man, I can about buy market value, abada, buy that man, get your more on no good person. Forget about you. I'm on a now I go get a ponos or ponos. Yes, Ogwana Sanya de Bibo, Nakanda and Bewata. Yen na chekwa ho na mgbe ahụ and ọ ga-adị so jealous. Ọ ga na-enye gị ego na-achọ ukonwe ihe na lack. Ego ọ ga na-enye gị ọ ga-adị very jealous. Ọ chọrọ ka onye nwoke ọzọ kpọọ na phone. Ụtara ya? Ego ahụ ọ na-enye gị ọ ga-adị very jealous. Ọ chọrọ ka onye ọzọ kpọọ na phone. Ọ ya use gị tinyere ịgbada na grade. Ịgbada na grade ọ dọmpụọ gị move on. Ụtara ihe na-achọ ịkọwala gị. Ihe na-achọ ịkọwala gị bụ na that man na-edestroy gị. Ọ na-eme ka inwe high test and inwecha high test ya nwa ọ ga-enye gị nsogbu maka na ọ ga-eme gị inwe ike value you over proud of yourself na level ha agbagogo mana ị mara na ya destroy ya future ịghọtara ya
so o mechazie ụdị mechazie expose dị etu a by the time you look 35 40 years mgbe ahụ ịma na Calabar bụ nnukwu obodo mgbe ahụ ị chọzie mara ihe bataziri mgbe ahụ onwezi onye na-abịa abịakwute onye ahụ abịaghị nso ọfụ na n'idigo committed before maka na enwego high test onye ahụ agba ọsọ onye ahụ abịakwutezie gị nso ọfụ na asụrụ ga asụrụ ihe chọrọ owu ka erie onye ahụ na-azụ onye ahụ abịazie gị nso ọfụ na enwewuru ike isi nri. Do you know when I was in Abuja, do you know na o nwere ụfọdụ ụmụ agbọghọ ya mmadụ esi ofe onye ha chọtara jewe ahịa ha eje na mọl ebe a na-ele ofe ime ọnụ nwere ebe a na-ele ofe na Abuja o nwere ebe a na-ele ofe a na-emechi ofe na kg ogoro ofe ọbịa dowe na friji eseghị na esiri ofe ihe agbara na mọl ka o ji egote ofe ọdọ ya nwoke chọpụtazi ụdị ihe leto asị na ya adịghịzi interested narị Ben Johnson esi na ndị mmiri o nwere ike aja agwa inwelu ọ bụrụzie because of na ịdịgo committed maka na ọnụ na-eri adịgo committed maka na that sugar daddy ya before na-akpọrọ uje na boutique to spend their 500,000 therefore ọ dịzie ka nwoke ọnwụ na eji amụrụ ya na-espend etu a n'ebe ị nọ onwezi onye eji amụrụ ọ bụrụ na o spendrọzi ụdị ego anwa iwe nyewezie ya attitude nwoke na onwe ya ọma anya ene mana anya arụla ọ n'ezi anya fụ na omume ga-abụrụ ya ọ narị ya Ben Johnson ọ gasị ike esi nọ ndị mmiri ịghọtara ya ana m achọ ịgwa gị na aja agwa gị ịghọtara ya aja agwa anyị na-ebi nwere na o nwere ike ọ bụrụ nwaanyị na-edina nwaanyị ibi ya aja agwa ga-eme gị na nwoke nọrọgoro sel imenwe filin maka na nwaanyị ibe gị na-enye filin na-enye gị ngabasị ịghọtara ya maka ihe nwoke a ga-achọpụta na ihe ị na-eme ụjọs ime kasị ofe ihe na osuro n'obi wee pụta ịbịajazie nke anwa aha o nwere ike ma ya kpọzina ọzọ ịmarụ n'ilu uzuo na mgbe anyị si nọ ndị mmiri ana m achọ ịgwa gị kedu ka relationship gị na attitude gị na ị na-ewetara ya gị na ndị mmadụ gị na ndị jara ya ndị ọ fụrụ n'anya kedu ka gị na ha si emekọ maka na ana m achọ ịgwa gị na ajọ omume na etu isi emesa ha omume nwere ike ime nwoke ahụ ama dị interested n'ebe ị nọ mgbe ị bụrụ onye na-ada egosi value ị bụrụ onye na-ada egosi onwe ya ị nwee dominary attitude ị bụrụ onye ga na-achọ ka ọ bụ sọ ka a na-ekwu maka ya nwoke sensi ụdị omume dị etu a ọ narie mgbe ahụ esi nọ ndị mmiri ana m achọ ịgwa gị those demand ahụ ị na-eme nwere ike ọ dịghị na essence nwoke agba ọsọ esi nọ ndị mmiri etu a ka ọ dịkwa nwoke ibe m ekenekwa gị o nwere ike ihe na-aghasara gị ihe nwere ike ọ bụrụ na ị na-esi from pillar to post ị nwere ike ịbụrụ nwoke mana ihe ị na-achụ ị na-esi na ihe sketi banye na sketi nke a n'ogbe gị niile amaghị na joint niile ị na-achụta nwaanyị ị na-achụ isi na nwaanyị nke banye na nwaanyị nke ịmụrụ na sex is spiritual ịmụrụ na mgbe ọbụla gị na mmadụ na-enwe mmekọ nwoke na nwaanyị na unu na-eshi ya ihe a na-akpọ spiritual radiation ọnọdụ ka unu na-eshi ya ike si n'ime gị na-aba na nke si na nke na-aba na nke gị mgbe isi na nke Ngozi banye na nke Elizabeth si na nke Elizabeth banye na nke Udoka si na nke Udoka banye na nke Ifeyi nwa ịma ọnụ onwe gị ị na-egbu ihe ndị a na-akpọ ọrụ akwa ị na-ebutere onwe gị nwere ike na-ewetara disappointment na biznes gị mgbe ahụ esi nọ ndị mmiri o nwere ike ihe na-aghasara gị ihe ọ bụrụ na ị na-edina nwunye mmadụ ewedie echi relationship nke ọzọ nwere ihe iji ekpọrọ ọ ghasa esi nọ ndị mmiri I can tell you na some of the things na-emere gị ị na-ebo nọ ndị mmiri ụfọdụ bụ ihe iji aka wetara onwe gị ọ bụrụ na ịnwe nwaanyị a na-anụ anụ kedu ka esi eme appreciate ụmụnne di gị na ndị be di gị mara na ofu onye a na-anụ nwaanyị o nwere attitude ị ga-enye na-egosi ndị mmadụ na iwe odogwu na ọgụ nwa bụ ihe ka a na-eze gị eze inwe showdown mgbe ahụ esi nọ ndị mmiri I can tell you na some of the things na-emenụ ma relationship na-efere ma mmadụ eji na-efere bụ attitude ị bụrụ nwaanyị ọ bụrụ na di gị kwuo ofu ikwe ịbụa ọ bụrụ na asị gị menatarụ di gị idebe ahụ na ịhụ nwaanyị topụrụ etopụ maọbụ na ịhụ nwaanyị nwere ngabasị mara ejighị akrash ya ibo ya ndị mmiri I can tell you na nwoke onye ọbụla sịrị na di na nwunye na-akwa iko ha anya na-aghọrị gị isi na isi ha bụ n'ọnụ gị nwa bụ nwaanyị
na di gị enwere equal power, enwere equal relation, enwere equal right n'ezinụlọ. Ọ di gị bụ isi, di gị bụ isi, gị na di gị enwere equal power. Di bụ onye isi ezinụlọ. Mgbe gburugburu mgbe enuba n'ọsa, nwaanyị fụ di ya omenatarụ di ya, di ya tie ya aka n'azụ. Ịghọtara ya? Otu onye nna anyị otu ya tie ya aka n'azụ. Etu nwaanyị si emenatara di ya. Di na nwaanyị ara akwa iko nke anya. Mana ụwa kịta ndị ụka erigo anyị front and back, ọkwa eziokwu, wee gwa na di na nwunye bụ ofe isi. Gị nwaanyị wee na-eko, nwaanyị nwere ngabasị, ị na-amago di gị maka na ndị ụka gwara gị na di na nwunye bụ ofe isi. Ikwela? I can tell you na gị na di gị enwere equal power. Nwoke remain the head of the family. Take it or leave it. Ị na-amago nwoke a nwere ike na-eri n'ude maka na o jiri ego, onwere option, ọ na-eri n'ude. Ha nwere ike origide n'ude anwa, nwoke anwụọ narịrị ma ọ bụ ipi atụ ya. Mgbe anwa ife iruzie na ndị nọ n'iro ya aka gị mma. Mgbe ahụ ifesikwa ihe ndị ajadu na-efesi maka na mmadụ a na-agba uru ihe o nwere bati n'olu zuo ya. Mgbe ahụ esi nọ ndị mmiri. Ọ bụrụ ndị mmiri na-eme gị n'ọgụ nwa ji ga-aba lụrụ ihe ị nwere wee gbuo nwoke gị na ya nọ maka ihe na gị nwa na enweghị na-ele ya nwoke ahụ ọkụ. I mere appreciate, ị bara uriọrị ya, ị na-enye ya nsọpụrụ dịka di nwụnọ. I can tell you, even Sarah kpọrọ di Abraham my lord. Etu a ka o si bụrụ gboo maka na di nwụnọ onye nwabụ isi. Ihe nna-achọ ịkọwalụ gị bụ na ọtụtụ ihe na-eme n'ezinụlọ gị bụ oge nwa merie maka na gị nwa ọkpara nkwa ahụ si ngwere bịara ya ọlụ. Ọ gị na-eme n'elu na-eme n'ala, emecha ịkpọ ndị mmiri si nọ ndị mmiri. I can tell you, ọsọ ya bụrụ gị na iji lụọ ọrụ mmiri 20 times mana ịkwara ile gị nga. Gị na adịghị adị ama aka. Ị dị egosikwa atitude gosiri na ị chọrọ irube isi na ị ga-anọ n'okpuru nwoke. Nke bụ eziokwu sista, ka m gbaziere gị afa. Ọ bụrụ na ị chọrọ ịnọ n'okpuru nwoke, forget ihe gbasara ịnụ di. Nwoke bụ isi, adị ama aka. Ọ bụrụ na ị chọrọ onye ga-akọntrolu gị, onye ga-asị nọrọ ana, na ị chọrọ ihe kwuru ka ị ga na-eme, o nwere ihe gbasara gị na ịnụ di, ọ bụrụ akara aka gị. Ọ bụrụ na ị chọrọ ikweta na ndị be di gị na ha so wee na-anụ gị, adịkwanye dị gị ugwu, kwanyere ndị na-anụ gị ugwu, ị nwekwara ike inwe nsogbu. Ọ bụrụ na ị nwee nsogbu lose marriage gị, esikwara nọ ndị mmiri. Ana m achọ ịgwa gị na aja agwa so n'ihe dị responsible for relationship gị ma ọ marriage crashịrị na ibo na ndị mmiri. Maka na ọ bara nkwa ahụ si ngwere bịara ya ọlụ. Kedu ihe m na-ekwu maka ya? Ana m achọ ịgwa gị na ọtụtụ marriage na-aghasa na relationship na-aghasa na failure a na-enwe bụ ajọ omume. Ị nwere ike ịbụrụ onye na-eme biznes mana iji ntụ ndị mmadụ amarọ gị dịka onye eziokwu. Onye gị na-eme ka ọ biznes echi ọ ya abịa, ịfụ na biznes ga na-ada, ihe ọrụ ga na-ada. Ị nwere ike isi nọ ndị mmiri na-aghasara gị ihe. My brother, my friend, ihe na-ejighị ụgbụ inwe digridi ijiri eziokwu. Onye gị na-eme ka ọ biznes ama abịa echi, ihu biznes wee na-ada, isi nọ ndị mmiri, ijiri eziokwu. Gị nwoke na-eme biznes, ịmara ihe gị na ndị mmadụ, jiri eziokwu wee na-eso ndị mmadụ, ka ọ ga-abụ onye gị na-emekọrọ ihe taa, ọ bịakwa echi ọgwakwa ndị mmadụ maka gị, biznes ga na-aga. Mana ọ bụrụ na i jiri mpụ na aghụghọ were na-eme, onye gị na-emecha taa ọma bịa echi, ihu ọrụ ga na-ada, and ihe ike na-ebokwa ya nọ ndị mmiri. I can tell you, ịlụ ọrụ mmiri enu lụọ na ihe na-ebe na ka na-ebe. Maka na onye lere nkịta goro enwe, ihe ntụpụ ka nọrọ bịa. Gịnị ka m na-ekwu onye ọma na-ege m ntị? Ihe m na-achọ ịkọwalụ gị bụ before ị na-ekwu na ndị mmiri dị responsible for whatever that is happening to you, look inward, na anya n'ime obi gị, kere ebe anwa ị dị emeta ọfụma, kere ebe anwa ya partner or ya relative, ya relation, as in ya partner maọbụ ya husband na complain na ihe a na-ide emeta ya, na ihe a na-awa ya isi. Ọ bụrụ na ọ na-complain, esikwara nwoke anya na-ekwugheri,
pay attention to that complaint ahụ ọ na-complain maka otu ụbọchị onwere na-eke onwere ike otu ụbọchị ihe ahụ iji n'aka taata nwere ike mara eji m echi. Ihe m na-achọ ịkọwara gị bụ na ọ bụrụ ndị mmiri dị responsible for ihe na-emenụ. Before ịkpọ ndị mmiri afa, buru ụzọ dịgodo sure n'ime onwe gị n'ihi na-eme ọfụma. Dịgodo sure na di gị ahụ ma ya pati na anwa enwere ihe ọ na-akọmplen. Onwe ihe ọ na-akọmplen ma enya bụ ife. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi anyị kụziri tata, send alụ m meseji na WhatsApp, maọbụ na ịchọ ka agbalụ gị afa mmiri emi, send alụ m meseji na WhatsApp. Na ma WhatsApp nọmba ihe eji wee nweta meseji bụ either na send the WhatsApp message ma ọ na-ịgba na phone. Ọ bụrụ na m epikiri ya, my PA will pick it. 0813 8243 871. I repeat, 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwubie m okwu n'isi ndị niile sonyela anyị n'oge awa nke eziokwu all over the world. Ebe ọ bụla ị nọ, a sị na ihe ọma ga-emere gị. A sị m na onye na-achụ ga-ada, na onye echecha ihe ọjọọ ya eme gị, na onye ahụ ya eme onwe ya. A sị na ị ga-ejere obodo na ị ga-adakwaziri obodo. A sị na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ ama apụghị ama, na ọ pụgodo gị ama na ị ga-ejecha na maka na ọkụkọ na-akpacha na aja ọfịa ma na-abụ onye nwe ya. A sị m na ụnụ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị m let there be miracle, open doors, liberation and breakthrough. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie. Ndị enyi anyị ndị na-esonyekwara anyị na YouTube na Facebook, ị nwekwaziri ike ịnweta m nwa Ogbuefi Eze-Ana, Ugochi tubelu na oraifite, na my personal WhatsApp number 0805 7837 672. Ya gazie. Daalụ nụ.